Ekene diri no odisane no nunu. Kenki na bibozi ona. Kenki na bibozi da zaba mu ba ke yo. Chore gwam na emaye na mbere ime. E patara na emaye mbere ime. Ebe nwa nwoke buzi mmeso maka ọ na-agụ n'egwu. Ụtụtụ eyi abanye mmeso. Na abịa bega adabi every bob na. Ego ka ọ na-abịa adabi. No de gịnịzi. Ụtụtụ eyi abanye. No de gịnị? Nwa nwoke na-abịa achịta mmeso ọma. Ọwụ enyi ya nwaanyị. Onwe ka ibie ka ọ na-achịta. Ọ na-abịakwute ya achọta ya. Onwe ka ibie ka ọ na-abịa achọta. Nwa nwoke hapụrụ nke Chinyere ọ tọbara ime. Wee si na mmeso ọma nwa ka ọ chọziri ịnụ. Ọ tụbụ oke ka ime oje n'oke afọ. Ọ dị mma. Ọ dị mma. Asangwa gị na mụ ya anụ na nwanne ka ị na-apịtọlị n'ụsọ. Hai. Azin oyi mụ na gị azin ọ na-aka isi wee bụrụ enyi na. Ọ dịkwa serious. Asangwa gị na mụ ya anụ na nwanne mma apịtọ mma efo ya igwe nwanne mma apịtọlị. Azin gị nwa anụ abago n'ọnya m anụ nwanne mma ama ije aja. Ịghọta. Ifukwanụ mbiko kwanụ. Ụtụtụ eyi abalị mmeso ọma bụ isi onye na-akpụrụ ọnụ hapụzi onye ọ tọbara ime. Ị gwara m na ịma ha mmeso nwa nwoke bụ bego ka ọ na-abịa nọ. Ihe m chọrọ ịbịa gwa gị bụ ka m gwakwago ka m ajọtọkwa ntị m alụ ka m gwakwago jikwe mmeso ọma o maka mmekata nweta na mmetakata nweta enye na nwa m ọzọ. Ịbịara abịa mba isi adịkwa gị mma. Ị na-abịa abara m mba kpachirikwa anya gị anwụkwa na nwa atara ya ụbọchị ọzọ bịa ebe asị na ị na-abịa abara m mba o mee nwe na onwe ihe na-eme gị n'isi ifụkwanụ m esisi unu ejide chụrụ ọgọdọ unu ebe unu wụrụ arụ biko depelu ka m jewarụ Ebe ọ bịa nwanne akwụkwọ na azin nya gị efitọlị m nwanne akwa aka ịpụ anụ ụzọ kụọ aka nwanne ife adịka eme empawa ịbụ onye ala onwe ife imenwu iche m na-esi mpịtọlị ya gị empawa iche m na-esi mpịtọlị ya gị ego na-ewu jee chuo ego chọrọ ichu ego ị na-azọ ọyị nwaanyị mkpịrị agbara ọla ewu nwanne ego ejugo m alụ iche m na-esi mpịtọlị gị empawa ya na-emezi